Ekenekwa m Igbo niile biko na ya video anụ ị na-afụ ebe a bụ gịnị? Omenala Igbo. Mmọnwụ niile na-ene na video anụ bụ gịnị? Ọdịnala Igbo. Ya bụ ihe a na-akpọ the beauty of nature ị na-afụ anya. The beauty of Igbo tradition. The beauty of Igbo worship. The beauty of Igbo belief. Onye nwaka ị na-ene n'ihe anụ nwakịta. Maka mmọnwụ so na one of the sacred things enwe na ala Igbo anyị. Mmọnwụ na-agbanụ so na one of the sacred things enwe na ala Igbo. Mana ndị mmadụ ndị Pablo ha na ndị otu ya na-achọzi iji ego wee mebie ihe mmọnwụ a na-eme eme. Maka mgbe gboo ama m na ajọ ọhịa na-agba, ajọ ọhịa ada efi ya ego. Iche onye ha ego pụta ewusi ya n'ala ọ enye onye na-eso mmọnwụ ka agwụ ka etinye na nylon ha bụ. Ịpụtakwa n'obodo ebe a na-apịa ụta, ebe a na-amị ụta bezon ndị Anambra, nwụọ onye na Anambra ma ihe bụ ime ụta. Mmọnwụ pụta n'ama a na-apịa ụta lemogo a na-anya dike. Alisi onye ahụ yi mmọnwụ ahụ mgbe ya pụta yipụta efi ya efocha nsewa ụtalị dị ya n'ahụ. Mana nke kịta bụzi gịnị? Mmọnwụ na-agba ha ya na-eme entertainment. Ha ji na jeje ṅụcha akụlusu. Ha segide gị chaa Ishi. Ha batazia n'ọgbọ ha ya pịa ụtalị. Fụ mmọnwụ ajọ a na-ebu ya ọ na-eme isi ya na-aka ihe akwụkwọ na-adọ. Mana mgbe ahụ mmọnwụ pụta ya pịa ụtalị for close to 2 hours pure entertainment. O nwere nke mere na Christmas akịta eji wee gbagwa mba na amụrụ na most of you for that video. Mmọnwụ kwesịrị ịbịa for entertainment ka boys ya nọ na moto na-efezili ha ego. Mmọnwụ hapụzi ihe ọ na-eme na-atụtụzi ego. A na-achọzi the gods ọ na-atụtụzi ego. Gịnị ka o ji ego gịnị na-ana mmụọ? Because ana m ekwu ya na-ekwusi aka sị na if we fail to hold what we know very well in the next 10 years to 20 years na-abịa onwezikwa ihe dị ka all these things unu na-afụ. Maka gịnị? Boys ejizi ike abụ ọgwụ. Boys ejizi ike gịnị abụ omenala. Ha bazie ejeda mba ọzọ ebute ọgwụ. Ndị bunu na-agbara ọsọ. Njeje ebi na-ebulu ọgwụ. Ndị je Kogi ebulu ọgwụ. Benue, Makodi, Fanot, Gombe, Zaria, Sokoto ejebulu ọgwụ na-agba. Ya dosa be nna ha. Ichefuzi na no nwe some ọgwụ ya ibulu baa na location ọzọ. It will not work. Because gịnị? The territorial governance of that place is against that ọgwụ. Mgbe gboo na village nsi na-apụta onye zuo oshi. Mgbe gboo onye zuo oshi ọ bụrụ ọgwụ, mana ebe ahụ ị nọ wezu ihe ka ihe onye ahụ jecha onye nwe ihe abịbịa miti gị. By then obodo aba na-eshi gị n'obodo. Efu mgbe enwe gịnị sanitization na ala Igbo. Enwe ihe dịka sanitization na ala Igbo. Mana kịta o nwere ọzọ onye na-ekwe ekwete n'ihe ibia na-ekwu. Biko nene video mmọnwụ anụnwa unu nenecha ya onwe ihe unu na-aghọta na imago the reason with the video anụ unu fụkwa gịnị the beauty that has to do with Igbo tradition, Igbo way of doing things. Ị na-enene mmọnwụ anụnwa anya with your own eyes na-afụ the beauty of creation. Ifu na ndị kwadolu mmọnwụ a nwere reason ha ji kwado ya. Every color bụ na oyi na-arụ nwe ihe stand for. Enene this video ndị be anyị ka ọ dị na mgbe ọzọ.